Akwụkwọ mbụ nke Ndị Eze, isi nke isii. O ruo n'afọ nke nnụ na ọgụ anọ site na mgbe ụmụ Izrel siri n'ala Ijipt pụtasịa, n'afọ nke anọ nke Solomọn bụ eze Izrel, n'ọnwa Zif, nke bụ ọnwa nke abụọ, na o wubeere Jehova ụlọ. Ma ụlọ ahụ nke eze bụ Solomọn wuru Jehova, ọgụ kubit atọ ka ogologo ya dị, ọgụ kubit ka obosara ya dị, ọgụ kubit na iri ka ịdị elu ya dị. Ụzọ mbatakwa nke dị n'ihu ụlọ ukwu nke ụlọ ahụ, ọgụ kubit ka ogologo ya dị, n'ihu obosara ụlọ ahụ, kubit iri ka obosara ya dị n'ihu ụlọ ahụ. O wee meere ụlọ ahụ windo ụfọdụ dị obosara n'ime, kpaakwa mkpa n'ezi. O wukwara ọkpụkpụ ụlọ n'akụkụ mgbidi ụlọ ahụ gburugburu, bụ mgbidi niile nke ụlọ ahụ gburugburu, ma nke ụlọ ukwu Chineke ahụ ma nke ime ime ụlọ ahụ. O mekwara ụlọ nta nke akụkụ gburugburu. Ọkpụkpụ ụlọ nke dịkarịsịrị ala, kubit ise ka obosara ya dị. Ọkpụkpụ ụlọ nke etiti kwa, kubit isii ka obosara ya dị. Ọkpụkpụ ụlọ nke atọ kwa, kubit asaa ka obosara ya dị, n'ihi na o tinyere ngwe n'elu ụlọ ahụ gburugburu n'ezi, ka ìhè wee ghara ịba na mgbidi ụlọ ahụ. Ụlọ ahụ mgbe a na-ewu ya, e ji nkume nke a wazuru awazu mgbe e bubatara ya wuo ya. A nụghịkwa ọtụtụ ma ọ bụ anyụike ma ọ bụ ihe olu ọ bụla nke igwe n'ụlọ ahụ mgbe a na-ewu ya. Ọnụ ụzọ nke ụlọ nta nke akụkụ nke etiti dị n'akụkụ aka nri nke ụlọ ahụ. Ha wee si n'ụzọ nrigo nke na-aga gburugburu na-arịgo n'ụlọ nta n'etiti, sikwa na nke etiti jeruo nke atọ. O wee wuo ụlọ ahụ wụsa ya. O wee were ibo na akụkụ osisi sida kpuo ụlọ ahụ. O wuo ọkpụkpụ ụlọ n'ahụ ụlọ ahụ niile, kubit ise ka ịdị elu ya ha dị. Ha wee dabara n'ụlọ ahụ n'osisi sida. Okwu Jehova wee bịakwute Solomọn, sị, Ụlọ a nke gị onwe gị na-ewu, ọ bụrụ na i jegharịa n'ụkpụrụ m niile, ọ bụrụkwa na i mee ihe niile m kpere n'ikpe, ọ bụrụkwa na i debe ihe niile m nyere n'iwu ijegharị n'ime ha, m ga-emekwa ka okwu m guzosie ike n'ebe ị nọ, bụ nke m gwara Devid bụ nna gị. M ga-ebikwa n'etiti ụmụ Izrel, m gaghị ahapụkwa ndị m bụ Izrel. Solomọn wee wuo ụlọ ahụ wusie ya. O were ibo osisi sida wuo mgbidi ụlọ ahụ n'ime, site n'ala ruo mgbidi nke ọkpụkpụ. O were osisi machite ha n'ime. O were ibo osisi fir machite ala ụlọ. O were ibo osisi sida wuo ebe dị ọgụ kubit n'azụ ụlọ ahụ, site n'ala ụlọ ruo mgbidi. O were ha wuoro ya n'ime, ịbụ ime ime ụlọ, ịbụ ebe nsọ kachasị ebe nsọ niile. Ụlọ ahụ nke ahụ bụ ụlọ ukwu Chineke nke dị n'ihu ya, dị ọgụ kubit abụọ n'ogologo. Osisi sida dịkwa n'ahụ ụlọ ahụ n'ime, nke a pịrị ihe ọtụtụ, bụ afụfa ọhịa na okooko osisi wara awa. Ime ụlọ ahụ niile bụ osisi sida, ọ dịghị nkume a hụrụ anya. O dozikwara ime ime ụlọ n'etiti ụlọ ahụ n'ime, itinye igbe ọgbụgba ndụ Jehova n'ebe ahụ. Ma n'ihu ime ime ụlọ ahụ dị ọgụ kubit n'ogologo, na ọgụ kubit n'obosara, na ọgụ kubit n'ịdị elu ya. Ọ machite ya ọlaedo makasịrị mma. O werekwa osisi sida machite ebe ịchụaja. Solomọn wee were ọlaedo makarịsịrị mma machite ụlọ ahụ n'ime. O mee ka ịyagba ọlaedo gabiga n'ihu ime ime ụlọ ahụ, ọ machitakwa ya ọlaedo. Ọ machitakwara ụlọ ahụ niile ọlaedo ruo mgbe a machitazuru ụlọ niile. O werekwa ọlaedo machite ebe ịchụaja ahụ niile, bụ nke dịrị ime ime ụlọ ahụ. O mekwara cherubim abụọ nke osisi mmanụ oliv n'ime ime ụlọ ahụ, kubit iri ka elu ha dị, kubit ise ka otu nku cherub dị, kubit ise ka nku nke ọzọ nke cherub dịkwa, site na nsọtụ nku ya wee ruo nsọtụ nke ọzọ nke nku ya dị kubit iri. Kubit iri ka cherub nke ọzọ dịkwa. Cherubim abụọ ahụ nwere otu ọtụtụ na otu mpi na otu opipi. Ịdị elu otu cherub dị kubit iri, otu a ka cherub nke ọzọ dịkwa. O wee tinye cherubim n'etiti ime ụlọ, ha wee gbasaa nku cherubim ahụ, nku nke otu wee metụ mgbidi, nku cherub nke ọzọ na-emetụkwa mgbidi nke ọzọ, nku ha na-emetụrịta onwe ha, nku na nku n'etiti ụlọ ahụ. Ọ machita cherubim ọlaedo. Ọ tụkwara mgbidi niile nke ụlọ ahụ gburugburu n'egbugbu nke ihe opipi, bụ cherubim na nku na okooko osisi wara awa n'ime na n'ezi. Ọ machitakwara ala ụlọ ahụ ọlaedo n'ime na n'ezi. O mee ibo ụzọ osisi mmanụ oliv tinye n'ọnụ ụzọ ime ime ụlọ ahụ. Ofere ụzọ na awara ụzọ abụọ bụ otu ụzọ n'ụzọ ise nke mgbidi. Ibo ụzọ abụọ ahụ bụ osisi mmanụ oliv, ọ pịa n'elu ha ihe ọpịpị, bụ cherubim na nkwụ na okooko osisi wara awa, ọ machita ha ọlaedo, o tisakwa ọlaedo n'ahụ cherubim na n'ahụ nkwụ na n'ahụ nkwụ. Otu a ka o mekwara awara ụzọ abụọ nke osisi mmanụ oliv itinye n'ọnụ ụzọ ụlọ ukwu Chineke, site n'otu ụzọ n'ụzọ anọ nke mgbidi, na ibo ụzọ abụọ nke osisi fir, ibewa ụzọ abụọ nke otu ibo ụzọ na-aga gburugburu, ibewa ụzọ abụọ nke ibo ụzọ nke ọzọ na-agakwa gburugburu. Ọ pịa n'elu ha cherubim na nkwụ na okooko osisi awara awa. O were ọlaedo na nke e mere ka ọ daba n'elu ihe e gburu egbugbu machita ha. O were akụkụ nkume awara awa atọ na otu arịrị osisi sida awara awa wuo ogige ime ime. N'afọ nke anọ ka a tọrọ ntọala ụlọ ukwu Jehova n'ọnwa Ziv, ma n'afọ nke 11 n'ọnwa Bul, bụ nke bụ ọnwa nke asatọ, ka e wusịrị ụlọ ahụ n'ihe ya niile na ikpe ya niile, wee nọọ afọ 7 n'iwu ya.